So I say, Kaibia Boyer Momia, you through our daddy. I raise you okay, I get married of him. I get Haya with So one of the songs I get present now will be a song about our mother. So after the cutting of the cake, we'll do another one. I am an Nigeria and over that the children must say whenever I get to a casino while you be kind of group when I can have Jesus. Thank you. Good morning to you all.
Anyị gbakọrọ ọnụ na Jamisa anyị Chineke ekele ịyọ ya mgbaghara nke njọ ịyọkwazi maka ebumnobi anyị na abụrụ njọ wee na-asịsị ya afọ iri ụmụ ntị jee nyere isi ya ịgbakwa aka ebe anyị jebi ahụ onye ekele Chineke n'ụbọchị tata the 27th Sunday of the year, the 12th day of October. Anyị ji ekele Chukwu maka ihe ọma niile nke ọ na-emere anyị. Anyị na-ekele Chukwu maka onyinye nke ndụ. Anyị na-ekele Chukwu maka onyinye nke ahụike. Anyị na-ekele Chukwu maka ihe ọma niile dị iche iche Onyemaechi. Ndị na-ekele Chukwu maka ihe ọma niile nke ọ na-emere ha. Na-arịọ n'isi nne ya bụ ezinụlọ Elizabeth Onyemaechi ka Chineke dowe ya ogologo ndụ ahụ isi ike nakwazi ndị ọzọ ha bụ n'obi na-arọ njọ. Ezinụlọ ndị be onye ha bụ na-ekele Chukwu maka ihe ọma niile nke ọ na-emere ha. Na-arịọ mgbake n'ọya n'isi Fada Michael onye ha bụ na-arịọkwazi n'isi ezinụlọ ugwu ka Chineke nyere ya ụgwọ ọ ga-ahụ ọmọdụ n'enweghị Eucharistia site n'ịkwupụta njọ
nnukwu ịhụnanya nwere maka anyị karịrị ihe anyị na-arịọta n'ekpere, karịkwa ihe na-agụ anyị agụụ n'obi. Biko kwukwasị anyị ebere gị, wepụrụ anyị ihe na-atụ uche anyị egwu, dekwanye anyị ihe mere anyị enweghị ike inwetara anyị. Anyị na-arịọ gị nke a site na ndị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu ebebe. Lord,
na onye ihe niile dị n'aka. Site n'ịkpọbata ọtụtụ ụmụ Chineke na otuto ga-eme ka onye ndụ nke nzọpụta ha zuo oke site n'ahụhụ. N'ihi na onye ahụ nke na-ebu ha nsọ ma ndị ahụ ọ na-ebu nsọ, ha niile nwere otu mbido. Nke a mere ihe na-ahapụghị ya ịkpọ ha ụmụnna. Ma site na mbido okike, Chineke mere ha nwoke na nwanyị. N'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna ya, nne ya, gakwuru nwunye ya, ha abụọ abụ ya abụọ. Ha abụghịkwa mmadụ abụọ ọzọ kama otu. Ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ọbụla ekewakwala ya. Ime ụlọ ndị na-eso ụzọ ya jụrụ ya ọzọ banyere okwu a, ma ọ zara ha sị, onye ọbụla gbara nwunye ya alụkwaghị lụrụ nwaanyị ọzọ na-akwa iko megide ya. Ma ọ bụrụkwa na nwaanyị agba di ya alụkwaghị lụrụ di ọzọ ọ na-akwakwa iko. Ndị mmadụ kpọtara Jesu ụmụntakịrị ka o metụ ha aka, ma ndị na-eso ụzọ ya bara ha mba. Ma mgbe Jesu hụrụ ihe ha na-eme, iwe were ya nke ukwuu. O wee sị ha, hapụnụ ụmụntakịrị ka ha bịakwute m, unu egbochila ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị etu a. N'ezie agwa m unu, onye ọbụla nke na-agaghị anabata alaeze Chineke dịka nwatakịrị agaghị aba n'ime ya. Ma o kwuru ha n'aka ya, gọzie ha, bikwasa ha aka isi. Oziọma oseruwa. When I
I'm coming to your presence. Spirit moves.
temples now on Genesis. Calling to choose weekend. People want to stand up for Jesus. It is the Lord song. And when I people who Jesus. Because I've quite taken out of your temple. I'm one as is an inside. Because I'm one as is an without looking at one. When I knew what I had, they go up and not about what I made. Mama, I think I'm one for. I know what most of this will do. And when you want to see you come, you know you will see your body. And inside that soul, the man will actually be back. Because sometimes we are getting rid of an accident as you. Now, the man for the marriage of the Lamb. Open an Revelations. I have here in Revelation chapter 19 of member. Open Nina or Gematura, Karunina, Bako, Abasimu, Boyke, Hamuni, Tokinia. Mago, Marina, the Diana, Cola, and you. But biological science that the looking at the equal limbs. So equal limbs. I don't know what so I don't know literally. I buy like a looking for one, look at it. There is satisfaction in that job.
Because men see a woman, in fact, all looking the body woman. Was not talk for the snow. This is a bone from my what? Remember, this is why I say that now. This is a bone from my bone and a flesh from my what? I want to this way going. I'm not going to Genesis chapter 2. Guloyanis. I want to go to the dominion is embedded with sovereignty, authority, power. So when I got to tell you that, I get you all get up, and I thought to be Pharisee, Sweden, Jesus, say, you know what I have again. I didn't have and Moses made Moses made and Moses made operating the mind and because see they are people are making it here. Jesus said, no, I can't wait that Moses was making it here. It's because of their unteachableness. But I know that you are Moses here before we get back to the central theme of this way. So my how we go. What's that? Why are they going now? Because looking at it, how did God give this commandment? Yes, that was the process of giving the book. Okay, look at our person. Okay. Yes. Okay, here, is at our first one. 2 tablets of stone, you will get one thing as man of Moses here. That you want to now, even Moses. So, can you get up with your man? Only at 200 pieces, 2 So, baby, now you know who you are. If you took Maya, everyone had to go, there was some, one day, Musaka
iwe ọ bụrụ na aka Moses. So mana Moses abịa kụziri onye ụta esiri na-akụziri anyị na n'ọnụụka anyị etuzo ka anyị ga-eme na nke ya na megide na nke ya na mmehie. It's because of our teachableness. Now back to the sacrament of matrimony. Alụmdi na nwunye kịta dị ka ọ bụ ya bụ ihe na-echere anyị aka mmadụ nne maka ọ bụrụ na ọnwụnwa dagadagadagada aka na alụmdi na nwunye abụghị mmadụ enwere osisi. Ọ bụrụ na amasụ ya na bekee o nwere ike na ọtụtụ ọfụma maka Igbo wee kosi adacha na ntị. Marriage is the source and summit of human civilization. Marriage is the nucleus of the society. Whenever crisis gets to marriage, that means that humanity is in what? Is in crisis. And on that matter, Uka, Jiwene Tinubu, when I see Uka, the house of marriage and although is not friendship, there's what my people call a date. A date is when you invite somebody and then you mingle sexual with the person. At the end of the mingling, the thing ends. It is not that. Marriage is deeper. It is not go and do what? And come. Also, there is no institution on earth where you learn how to become a husband or wife. Oh, wait. And there is no place where you have been and sitting on here, lawyer have been oh, but I won't let you. I said, half I said, it's only not something. So when I not something, marriage is making it. How do we enter into marriage? How do we enter into marriage? When God and this is the problem like this. And this is the problem that is facing us. We want things to be so easy and simple. Unpreparedness into marriage can cause divorce. Because we don't prepare, you want to know what you. Because we don't prepare, you want to know what you. Nobody be that man. Obu na kina woke nae na woke na mai nae mai amaro ni woke maro onye woke maka na we woke ya sinwa akifuru na wo ni na de ba na papa mbi he no ya mikro bi achia abeni buru kewa okoro tebo to efoto bi abegene bí a fún yìí ọjọ́ àtọ̀ bí a fún yìí o jìnnà kéèyàn wókè bí lè fún tẹ flat lọsí tiẹ̀ bí tiẹ̀ ẹ wọ ní haran weeks èyí wókè èyí wọ ọ̀tọ̀ general sport màkà náà
Emechasia ewe negene ewe no anosia mume ni no eni asna papa mu aga aga luso no enu a ebeni na ha leje na alaro we leje aga aga luso o we poza face me I what yes you marriage dey go your problem akoko mo ji we tie you see her na no na ha moronwa. Are you getting that? No na ha moronwa na geji maka moronwa we megini we pasa di na wuni. Onwe mo ji we ko ya. Imana ye we have been cool now. Omo bo kita na wanna ni mo ka no ha 9 months that is a year and what 6 months. I want to have a look out what I said on the day. I want to have a look at you. Say, I am so sorry. I'm not going to say, it's so unusual. Before I come here, you take a look, someone will know why I come and see you. And I from a cycle. So I got to see the way I came out of what they came out of Mana ihe chukwuji mere di na nwunye bụ maka companionship. In that companionship there is fulfillment in it. There is contentment in it. Will have food to do. And it is African culture, Igbo culture. Being here in Uganda, being there in Uganda, and operate.
Chukwu nabata ya, were ya gọzie ya, mekwa ya ọ dị mma, isi ga-anara ya. Biko nara acha nke a iji iwu gị tọrọ atọ tọrọ anyị ntọala ya na ihe omimi nke anyị nsọ nke anyị bụ odibo gị na-ebunye gị iji kwụọ ụgwọ anyị ji ebe ọ bụ mmasị gị gbapụta anyị were ya gbabata anyị na nzọpụta n'ịdị asọ zuru
na-ekwupụta ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmadụ nke eluigwe na-eto ebube oge niile n'ukwe na-ekwe. Edi nsọ isi mmanụ polisi nke adụmasọ na ya mere anyị na-arịọ ka ihe olile ndị a nsọ site n'ịtụkwasị ha mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetere ka ihe na-ahụ ọnwụ wee tụcha ka ọ na-enye gị ekele gawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị nara nke a rie ya bụ niile. Nke a bụ ahụ nke a ga-ebunye maka ụlọ. Etu ọgbakọ siri mee mgbe e chere ya anyasị, obodo iko nsọ ka ọ na-enyekwa ekele onye yi ụmụazụ ya na-asị nara nke a mụọ ọrụ ya ụmụ niile. Nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ ga-ebighị ebi. A ga-agba ya n'ihi ụlọ na n'ihi megide mmadụ ka e were gwa aha ya njọga. Na-emenụ nke a na ncheta nke kami utusan pemimpin ke anjing membuat. Jemano, emang ini semua bersama ya. Anjing ini asal yang bersama sama. Ini menyerahkan anjing keseliru yang itu jenak orang Kristi. Pemuda kehidupan setengah mangsa. Di menu cetaan seperti pasar wanita, begozo ini hanya. Karena Pope Francis na Bishop John, andi ciri-ciri. Kita pasti mengenai coba kita murah-murah. Berapa kebatan anda sendiri murah ini kiri hanya ada kami servis Maria di Gozi Kejuku, apa Joseph di Gozi Putia, dia apostol di Gozi nanti sonile, di dalam cerita buat coba kita berdua, kami serupa ada cerita berdua, setelah Yesus Kristus
John Kowa. Our Isama, Munda, the As
So the whole support that can you hang in my cancheta baby my I want it here and I spend the support the water. The man in the next he didn't see something to a daughter Ogogondo Ahishi in her crack in her way Amara Loba in sickness in the Jesus. I got a feeling. Each one out of them not the mind 91 years of peace. I will take it over there. I chop with an agony home for my canoe. It's fortunate. Come there, never a fool and hanging. Where the people also can eat another day. And the ocean clear nobody can wear also. I get those because I get those of hello. This is my. Before you also have here. On a tema, who also will see you example. Who also says as you're getting. And a penny anymore. Eugene at the petrol, the shell tap, then I move. Egg affair. Or sing the check on weapon and Messi, then you done. Natural, only one pillar. I am so good. I can do it to 10 more. I can be no man. Come on, here with a fear. Almost where I actually house up and the pagan. We are going to be celebrating this woman every time now, Jesus. So, and I can this cigar for their back. Yanni, Palombo. A shot, they are taking a little common in the lights. Yeah, no one even now my banner. Yes, more than 91 years. You are looking at the mountain. So I have the declaration like a woman came to not 67. I don't think I have to have this woman. And then actually told us when I had Jesus. So I'm for our friends with us. I'm so believers. Father Parisha, Calistis no Marikita, almost a better no. Oh, Tess can send
About of things I will wonder. I make the vision. Because look as a child of God. Put around, we never went at this look. Oh, we are able to be in a Malaka. Now, two do not over the one is one hour one support. God told me that I need to be I need half a million.
Otherwise, enemies will be giant home. I believe that our mama never had Madam Elizabeth, Mama said, the woman of God. God will be okay, we're telling them, bring you back. I'm not in the 91 years. How can I have a vow? A couple of days, and people in the other day, they react. Can I call you as I come and come? That's too for cute. What's wrong there? Yes, you stand. Wait. Let me see.
Mais vous allez où? On va aller tourner. The South President, Honorable Dr. Specialist of Fashion.